niile abụ maazị Siemens na maazị otu aka ọ dị n'ụbọchị nketa anyị na-ụtụrụ Igbo CNN anyị nọ free deep inside the forest n'otu na-akụ nketa gwagazi ntị ma n'isi okwu anyị enweela ụmụaka sekọndịrị skuul ndị ga-ele WAEC n'oge na-adịghị anya pụtara ọhụrụ a na-akpọ Benefit Boys site n'ihe anyị nụ n'aka ndị nta akụkọ anyị emere ka anyị mara na Benefit Boys bụ ụmụaka SS3 butere ego mbute n'oge lockdown nke coronavirus. Ụfọdụ ụmụaka Benefit Boys ndị a chịrị chieftaincy, ụfọdụ bụ importers and exporters, ụfọdụ n'ime ha na Dangote na-erikọzi n'ofu efere, ebe ụfọdụ n'ime ha na-azụ ahịa moto. Mgbe ndị nta akụkọ anyị gara n'ụlọ akwụkwọ ụmụaka dị iche iche wee fụ mkpọmkpọ ụmụazị a na-akpa n'ime klaasị ha, ọ dara anyị ara maka na Benefit Boys azụgo Samsung Plasma TV 70 inches donye na klaasị ha na ha chọrọ imix Big Brother program ọbụla. Agwa kafana afara Aradorati. Kafana afara Aradorati. Hey, ụmụaka anụwa sef. Ọ gwụrụ ike o. Ụmụaka anụwa. Ya ka na-ekwu nke a na-ekwu. Benefit Boys mara iwu na asọrọmpi Inter-House Sports nke afọ a ka bụrụ na Dubai. Akwụnyere m na nke a. Eyi. Ka asụ anya gbam akwụnyere m na nke anụwa. Nke anụwa money is talking. Spending the money. Spending the money. Na-eje n'iru. Benefit Boys eferela chi ka ha taa na antiti aluke ka gbara ha egwu twerking na class na ha yefe ego. Ọkwa ifugo. Ego na-ekwu okwu. Ụmụaka anụwa jikwa ego. Ibe na-ekwu ya oyo money. Na-eje n'iru ka m na-anụ. Nke gbara anyị ara bụ na Benefit Boys akpọrọgo nwunye principal gonye ice cream na Shoprite. Ụka ọgwụbe. Nke anụ ọgwụ ha m ike. Ịgbakwa na Benefit Boys ekwere agọrịsị na ntem. Ha si principal ya kpọ mmanya kun na Pelusi na ha ebe na ya akwụghị ụgwọ. Ego that is where the money makpus. Spending the money. Nke gụrụ anyị akwa ma agba anya mmiri bụ na Benefit Boys principal dịzi aka ịgakwuru Benefit Boys ka gosi ya ụzọ isi akpata ego nke bekee kpọrọ update. Ọ jikwa ka fanye update ọkwa ifugo ọgbagara nke anụ abụ nke ahụ ya na-akpọ mado ịmana ama mbezi dazi bute ego a ịmakọna mgbe necessary enwedị m 2000 na akant n'ebe onye ifo people gbagbugo onye ara mgbe ahụ mana ibe nke ahụ dị gị ha na-eri ego ụmụaka anụ na-eri ego adịka kọl akwa ndị nta akụkọ ndị nta akụkọ ndị ewo mkpụrụ kpa n'ụbọchị ka ụwa akụkọ gba na gịnị na Benefit Boys azụrụ ebe anyị nọ eziokwu mba na ya fast gokwa ma head office anyị Benefit azụgo ha zụrụ head office na fast kwuru ma anyị nwa kwụ ụgwọ na ibe aka Baba News Chineke emego ya onye nwa anyị emego ya Benefit azụrụ ka bịa na Baba News